biko bodo biko o nwe nji maka bịa la o ji ngwa no chukwu mere amara nwa mgbe fi ebe na be ka na-eje biko chukwu mere nwa wee ja amụ ebe a n'ụzọ ebe ije ka nsekpuru ala ba m ma abasi esekpu ma na ayo biko ihe ji ngwa anụ ihe na ayo yiwe ba 5000 sọsọ 5000 biko o nwe nchi ji ewe me maka chukwu emụlọ kwa ihe 5000 no next week o ma ngafe next week ma kwụ ya o ma ngafe next week maka chika na agwa yi inye m de ego mmenye yi ego one 5000 sọsọ ọgwụcha say less hey ama m n'ihe menwuru mi obodo hey obodo owetala anụ na-abụ hey daddy we rise by lifting others daddy hey ibe email maka chukwu emu na emelechizie ọkwụ family anyị niile ya anya nwanne m nwaanyị ya anya nwanne m nwoke ya anya daddy m ya anya in fact in short the whole world niile ya anya 5000 ndị ihe ọmụma ndị nnukwu ihe anyị dọọsụ na ejima ka ihe email m tie ya n'egwu ome mmadụ olu ga-aba ahụ ome nje mekwede hey the egwu ya ihe hey cool ego last ya anyị dọọsụ maka oṣù ego ya na bụ egwu ọkwụ ego la ọmangabe da next week maka chi ọmangabe hey thank you ka mgbachikebe na ọ dị m maka mgbachike emecha anyị ahụ mgbe nọ nkịtị aka na agbajike na achịrị ọka aka na agbajike na ozugo nne What have I done with myself? Ngwa jide akwa tụkwasị anya n'ego a. Ihe nke fụtakwanụ. Mba nọ tụkwasị anya n'ego a. Nwere it's nothing. It's nothing. Wewe si atụwasị but atụwasịtara gị. Then repeat after me. Mụwa. Tinye afa gị mụwa. Okay, mụwa uje ntụ. Onye nsị anara onye obodo ego a. Otu nsị anara onye obodo ego. Emepere m ọnụ gwa na m menye ya next week. Emepere m ọnụ wee gwa na m menye ya next week. Ọ bụ na next week niile gaa. Ọ na next week niile gaa. Ma m ewetara ego a. Na m ewetara ego. Nlalụ ụla metete na. Sọrụ na nlalụ ụla metete na. Nke ka m mfe ngene maka 5001. 5000 na ndụ nke ka mkpa. Ihe m lalụ ụla metete me. Akwụsị enye m next week. Na enye next week na abịa ngwa kwuo onye ile me next week lalụ ụla ga-etete na. Mba na ndị kibe adịọ na ọ ka kwere next week onye ka mkpa shiwe after nwere anda tin so bụ ya mgbe ahụ m postpone to next 2 weeks ihe nke onye nkoro next month ị na-achị m lalụ maka 5001. Mba just ikwutọp ihe emesikwa na emesi ikwutọp ife isi gị mgbere tọkọwa abịa akwado ụzọ gbara ịnọ ana m akwụ na ejidegodu ne okay chọọsị the 5 maka iri ime nwanne m nwoke nwanne in family anyị azanụ maka ihe ngwa na anyị dọs eji maka ihe eweti egwu ọma ntizi ọ ga na-akpọ obi akpọ ọ bụla obi akpọ ike ji agba ụgwọ adịghọ m in fact nwa nji m n'onu ọlapụgo m onye nwere jigoro na arapụgo m ọlapụ sọdin ike ji agba ụgwọ dị isi ya adịghị m onye ọbụla na-ebi m ego mụ na gị dekwala ya n'ụgbọ iche ibi m ego mụ na gị ya agba ndụ that time ahụ ikwu n'ihe eji nye m ya luo inye ọm ya inwuru ozugbo enwuru straight mụ na mgbere na-agba ndụ akwado isi 2025 a na-aba m na-abịa with wickedness ụnụ nwa ifuru na-eme ndị mmadụ nwa ife ha na-eme so mụnwa ejiri anya m efe so ụmụ ụwa were ego next week nyere m enwuru ozugbo asịpụla mụnwa ka ndị agbagba gị ụgwọ ya mba anabeghị m n'iyi obodo na-awa ice cream